a na-anabata unu nke ọma na ihe omume ji isi ike nke ụbọchị taa. Ama m na ihe omume a na-emetụ ndụ gị aka. Ihe anyị na-eleba anya n'ụbọchị taa na-ekwu banyere ịhụnanya nke Chineke n'ebe gị nọ. Chineke na-enwere anyị ntachi obi. Ọ na-egosi ịhụnanya ya n'ebe anyị nọ. Achọkwa m ka ime ka ị mara na ịhụnanya Chineke adịghị agwụ agwụ. Ugbu a ka anyị chọpụta nwanna ihe kpatara bụrụ ebumnobi ihe Chineke si mee gị ma kpọta gị n'ụwa ebe a. Ahụtara m na ihe Chineke ji kpọpụta mgbe a zọpụtachara m bụ na o mere ka m nwee ịhụnanya n'ebe mmadụ nọ. Onye m mejọrọ ma nwee ike si ya gbaghara m. Anụ nke a mere ka ndụ m nwee mmasị inyere ndị ọzọ aka ka ọ bụrụ na ha ga-abụ ihe Chineke chọrọ ka ha wee bụrụ n'elu ụwa. N'akwụkwọ ndị Efesọs 2 amaokwu nke 3 ọ sị otu a, ya si n'etiti ndị anyị na-agagharị na-enweghị onye agụpụrụ, onye dị elu, onye dị ala, onye nọ n'Afrịka, onye nọ n'Amerịka, onye nọ n'Eshia, onye nọ n'Europe. Ya si n'etiti ndị anyị na-agagharị n'etiti ha na mgbe gara aga na-agụọ ihe ọjọọ nke anụ arụ anyị ka ahụ nsogbu anyị. A mụrụ anyị na alaeze nke ụwa. Alaeze nke ụwa a emetọrọ ya emetọ, ọ dị na njọ, ọ jọrọ njọ, ọ bụ ihe ọjọọ juru ya. Anyị nwa na onwe anyị bụ ndị ọjọọ, bụrụ ndị mmehie site n'omume anyị. Ndị agbata obi anyị ha bụkwa ndị mmehie, bụrụkwa ndị ọjọọ. Ụdịrị nke ndị agbata obi anyị ya wee bịakọta wee bụrụ ndị ọjọọ na akparamagwa, agwa ọjọọ ya wee mụbaa. Agụụ ihe ọjọọ nke anụ arụ anyị na-emezu agụụ nke anụ arụ. Ọ bụghị ogige ebe anyị nọ, ọ bụghị n'ihi na ndị ọzọ na-adọrọ anyị. Emesịa, ọ dịghị akparamagwa onye ọzọ ga-amagide gị. Ọ bụrụ na ịbụghị onye ọjọọ, ọ bụrụ na nkịta agba ụja, ọ na-eme ka ịbịa gbọọ akwa ụja dịka nkịta si agbọ, n'ihi na ị chọghị, n'ihi na ụdịrị ahụ anọghị n'ime gị. Mgbe anyị kpọrọ ha ndị ekere n'ụzọ dị iche, dịka ha na-aga n'ụdịrị ha, anyị a na-aga amụta otu ha si aga, n'ihi na ụdịrị ha ahụ adịghị n'ime anyị. Mgbe onye ọjọọ na-eme ihe, ọ bụ ihe mmekọtara ya, jikọtara ya na ndụ ọjọọ a na-eme ka o mee ihe ahụ ọ na-eme. Ya sị n'etiti ndị anyị gagharịrị n'etiti ha na mgbe gara aga na-agụọ nke anụ arụ, na-emezu agụọ nke anụ arụ. Anyị bụ ndị site n'omume anyị, ọ bụghị n'ihi ogige ebe anyị nọ, site na ụdịrị anyị, ụmụ nke iwe dị ka ndị ọzọ si dị, ka ahụ nsogbu anyị. A mụrụ anyị na alaeze nke ụwa. Anyị chọrọ mgbanwe. Ị ga-echeta mgbe ị mere ihe ọjọọ wee jide gị, asị gị na ị ga-agọnarị nke a, ị mere nke a. Ha wee kpọrọ gị bata n'ihe ihere n'iru mmadụ, gasị aga m emekwa ihe ọzọ. Ị ga-ewe kpebie n'ime onwe gị, ekpebiwo m na aga m emekwa ihe ndị ọzọ n'ime onwe m. Mgbe ọtụtụ ụbọchị gasịrị, ị laghachikwala n'omume ahụ ọzọ na-adịghị mma, ihe ọjọọ, akparamagwa ọjọọ site na ụdịrị gị. Ọ n'ihi otu ụdịrị gị, ọ dị ka azụ nke na-asị, akpebiela m na aga m egwukwe mmiri ọzọ. Ọ ga-emezuni mkpebi ya, n'ihi na ụdịrị ya bụ na ọhụ mmiri ọ ga-egwu mmiri. Ọ dị ka nnụnụ
na-enwe mkpebi, na-enwe ezi mkpebi na n'afọ ọhụụ a na ana m enwe mkpebi aga m efelikwa ọzọ. Nnụnụ a ọ pụghị mmezu mkpebi ya n'ihi ụdịrị ya. N'otu aka ahụ, onye nke nwere ụdịrị ihe ọjọọ n'ime ya, ụdịrị nke mmehie n'ime ya, ị nwee ike isi na-ekpebiele m n'ime onwe m na agaghị m emekwa ihe ọzọ. Ị ga-eme ọzọ n'ihi na ihe a nọ n'ime gị, dịrị n'ụdịrị gị. A mụrụ gị n'ime alaeze nke ụwa, mana ọ dị ọmụmụ ọzọ. A ga-amụgharị gị ọzọ. Ana m anụ gị ka ị na-azaghachi, asị m na a ga-amụgharị gị ọzọ. Mgbe ọmụmụ ọzọ a batara, ụdịrị ọhụụ a, ndụ ọhụụ a, akparamagwa ọhụụ, agwa ọhụụ, omume ọhụụ a n'ime gị, ihe niile nọ n'ime gị ga-agbanwe wee gaa n'ụzọ dị mma. Ọ pụrụ imezu n'abalị a. Ọ ga-abịa na mmezu n'abalị a. Olee ebe ị nọ? Asị m, olee ebe ị nọ? Welie aka gị ahụ elu. Ị chọrọ ndụ ọhụụ a. Ụdịdị nke mmadụ bụ ụdịdị nke mmehie site na ọmụmụ ya. Ọkwa site n'ike nke mmụọ nsọ ka a ga-enwe mgbanwe n'ime onye ahụ, ebe nwee udo, nwee ịhụnanya nke Chineke n'ime ya. Na oge dịka nke a ugbu a, ọ bụ na ị ga-arịọ onye nwe anyị, ọ pụrụ imere gị ya wee nwee ndụ a n'aha Jizọs. Amen. Anyị na-ekele gị onye nwe anyị, anyị na-ekele gị. Ekwenyere m, ọ ga-ewe gị oge. Chineke obi ebere, ị na-anata obi ebere nke mgbaghara ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ana m ekpere ndị a niile, ndị mmehie ha na-ewute, ha ekwupụtawo mmehie ha. Ha na-arịọ gị ka ị wee hichapụ mmehie ha, wee sachaa ha, wee nye ha nzọpụta na nnwere onwe. Ana m ekpe, nye ha nzọpụta ugbu a n'aha Jizọs. Wezuga mmehie ha niile, echetakwala ya ọzọ. Wezuga ncheta ya niile n'aha Jizọs. Nye ha mgbaghara, nye ha udo n'ime obi ha. Onye nwe anyị, nye ha ike ka ha ga-eji bie ndụ ọhụụ a, ndụ nke agbanwere agbanwe, na ha ga-adịkwa otu ahụ ọzọ n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Nna anyị, n'aha Jizọs, anyị maara na ị gaghị ada. Aha nke nye Kraịst, aha nke karịrị aha niile, n'ikwupụta aha Jizọs, ikpere niile ga-egbu n'ala n'aha Jizọs. Anyị na-ekpe onye nwe anyị n'ọrịa niile nke a na-apụghị ịgwọ, na nsogbu niile, na ihe otiti niile ga-agbu ikpere n'ala n'aha Jizọs n'abalị a n'aha Jizọs. Onye nwe anyị, malite ọrụ gị na ndụ mmadụ niile, ịrịba ama nye mmadụ niile, ọgwụgwọ nsọ maka mmadụ niile, nnapụta maka mmadụ niile. Mee ka o guzosi ike n'aha Jizọs. Ara ọgbụgba onye a isi na-akpakọta ọnụ nke dị n'ụvụrụ, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe ọzịza n'olu, nke zara n'ụkwụ, nke zara n'afọ, nke zara n'ụkwụ, n'ebe ọbụla ọ dị, ihe ọbụla wụ ihe ọzịza na-arụ ndị gị, ana m ekpe onye nwe anyị n'ike ihe ịrịba ama gị si dị, metụ ha aka, napụta ha ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ọrịa niile nke ime ahụ, ọrịa obiri n'aja ọcha, ọrịa ụkwara nta, ọrịa niile nke kansa, ọrịa onye afọ, ọrịa nke akụrụ, ọrịa imeji, ọrịa na-agba ha ọbara n'ime arụ ha, metụ ha aka ugbu a. Ihe ịrịba ama nke ọgwụgwọ, ihe ịrịba ama nke nnapụta,
nye mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ọrịa na-apụghị ịgwọ agwọ, ọrịa nọrọ n'ọdụ, onye nwe anyị, n'ebe mmadụ nọ nke a wụ ihe a na-apụghị ime. N'ebe ị nọ, apụrụ ime ihe niile. Metụ ha aka ugbu onye nwe anyị, metụ ha aka Chineke, bulite ha ugbu a onye nwe anyị. Ọrịa a na-apụghị ịgwọ agwọ, ka a gwọọ gị n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị dara ogbu, ọ bụgodị na amụrụ ha otu a, ya bụrụ na emesịa ha ahụ nke a na ndụ ha, na mekpe onye nwe anyị, mepee ntị ahụ chiri echi, tọpụ ire ahụ nke na-apụghị ikwu okwu, dịka ihe ịrịba ama gị si dị, gwọọ ha ugbu a. Dịka ihe ịrịba ama gị si dị, kwuo okwu n'aha Jizọs. Ndị kpuru isi onye nwe anyị, ihe ọbụla ihe butere ikpu isi a, na m ekpe onye nwe anyị na ị ga-emetụ anya akpụrụ isi aka. Anya kpuru isi, ana m enye gị iwu ka emepee gị, malite ịhụ ụzọ n'aha Jizọs. Wezụga anya niile nke na-adịghị ahụ m ụzọ, ka ha na-ahụ ụzọ nke ọma. Ana m ekpe onye nwe anyị na ndị dooru na-apụghị inwe enyemaka, ha nọ n'ihe ha ji aga ije. Ana m ekpe onye nwe anyị n'ike dị ukwuu ga-agbanwegharị ha. Ike ga-eti ike n'ime ha, tie ike nke iguzo ọtọ na ịga ije gasị ike na ndụ ha ugbu a. Bilie gaa ije n'aha Jizọs. Mmadụ niile ugbu a n'ebe niile, ihe ọwụla awụ aha nke ọrịa, ihe ọwụla awụ aha nsogbu a, nata ihe ịrịba ama gị ugbu a, nata ọgwụgwọ gị ugbu a, nata nnapụta gị ugbu a. Onye nwe anyị, gosipụta ya ugbu a. Ọ ga-abịa na mmezu ugbu a, ka ọ bịa na mmezu ugbu a, n'aka nri, n'aka ekpa, n'azụ, n'iru, n'ebe niile. Onye nwe anyị, ka ọ bịa na mmezu. Na igwe redio, na igwe eji elere anya, na igwe ọkụ niile, ọgbakọ niile, ebe niile. Onye nwe anyị, ka enwee ngosipụta ike gị. Dị ka anyị na-emepe anya anyị, ịrịba ama gị ga-ejupụta ebe niile n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị na anyị maara na emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. N'ezie, Chineke nwere ezi izu ọma na atụmatụ banyere ndụ gị, nke ọṅụ na udo na obi ụtọ nke ị ga-enweta, and ọ ga-eme ka ị soro n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ekele gị maka inye anyị na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, mgbasa ozi ọma GCK nke ụbọchị taa. Anyị mana ozi emetụtawo ndụ gị, ozi abụrụwo ngozi nye ndụ gị. Ọ ga-amasị anyị ka ime ka anyị mata otu ozi ya si metụta ndụ gị. Ọ ga-amasịkwa anyị ka ị gbasa ozi ya nke na-enye ndụ nye ndị ọzọ. Anyị ga-achọ ka ibinye aka ma kesaa ozi a, mmekwa ka anyị mata etu ozi ya si metụta ndụ gị. Sonyekwara anyị na agba ya nke ga-adị echi. Chineke gọzie gị.